Igbo bụ Igbo, ekenekwa m ọzọ. Abịa nka njụa Igbo ajụjụ. Abịa nka njụa gị bụ onye na-egere m ozi a ajụjụ. Afa gị adịkwa n'ụmụnna? Isokwa n'ụmụnna obodo gị? Ka alo ị na-atụta ga-enyere ụmụnna gị aka. Maka na nke ikpeazụ a, ọtụtụ ndị mmadụ esoghị n'ụmụnna fa. Eju afa ajụjụ, ha sị gị na old things are pass away, new things are come. Ọ ndị na-eje ụka, mana ha amata na ozu ziri isi achọ onye bụ nwanne ya. Ụmụnna siri ike n'obodo, ụmụnna kajara akaja n'obodo. Ọ bụrụ na ụmụnna ekwu okwu n'obodo, obodo enweghị mgbaghasị. Sonye na ụmụnna gị, mata ife ụmụnna gị na-eme, maka na ndị okenye ị na-afụ na ụmụnna anyị, ọ bụrụ na fa ejewe ife, ọ mụ na gị na-abụ ga-anọchi anya fa. Ka ife ya akọrọ ụmụ gị na ọ bụrụ na fa jụọ gị ajụjụ gbasatara ọdịnala na omenala eji wee mara obodo gị, kedu ife ị ga-azava? Tụnye oke nke gị, kọwara ụmụ gị, kpudowe ụmụ gị, maka ndị be anyị si na ọ bụ nwata maara ife ka eji aga nzukọ ụmụnna. Ọ bụ nwata na-ekotere nna ya ukwu akpa agwụ na ama afọ a na-akpọ ndị ichie, na ọ bụkwa nwata na-egbupụrụ nna ya oche ya na okpu agwụ ya, na ọ bụrụ na ọ taghị ọjị na ọ na-atọ ose. Na ọ bụ mmụta ka Igbo ji were dị ebube, na ọ bụ mmụta ka Igbo ji were abawanye n'iru. Kpudowe ụmụ gị nso na ụmụnna gị. Ọ bụzina na ọ bụrụ na ụmụnna na-eme ive, esifa na ife ha na-eme agbasara gị, ofu mbọsị ọ ga-agbasakwa gị. Were ụka dowe n'akụkụ. Ọdịnala na omenala Igbo bụ eziokwu, ọ bụ ndụ na iwu jikọtara enu na ala, jikọtakwa ụka a na-eje eje bụ fụ mmadụ ibe gị n'anya dịka isi wee fụ onwe gị n'anya. Maka na ọ bụrụ na ịfụ ụmụnna gị n'anya, ya bụ na mmiri erie gị. Maka mbọsị ọ ga-abụ juru dọrọ, a ya asị gị na isokwa na ụmụnna. Mata amata na ụmụnna nwezuo akụ iro na asị na tụnye oke nke gị. Onwe ife ọbụla ụmụnna gị na-eme, nwanne m nwoke, nwanne m nwaanyị na-arụ ụlọ, ka ịtụnye oke nke gị, ọ ga-abara gị, ọ ga-abara ezinụlọ gị. Ọ gwụsịkwa ka ọ ha n'onu. Ezigo m ozi eziri. Cheta na onye gị na ya na-akparị obodo bụ Maazị UC. Gbasara m ife ozi a ka olu Igbo niile, ka olu ụmụnna niile, ka olu ụwa niile. Aka mbụ onye nke unu na-asị unu jisie n'ike.